Ugoma ugeri na aka m bụkwa nwanne ụlọ Maazị Tobechukwu Mmadubuobi Ekwere. Ihe onyonyo a bụ iji kọwara ọtụtụ ụmụ na ikwuli ibe na ndị ma Nwokeji ma ọtụtụ n'ime ha amacha akụkọ Nwokeji. Ya bụ ka ị gee ntị ofuma ka ị nụrụ ọbụbọda nda. Ya bụ ka ị gee ntị ofuma ka ị mụta ihe na ihe onyonyo a. Nwokeji anyị na-ekwu maka ya bụ nnukwu ọgaranya ndị hiwere agụma gị na ịgba onye iro gụrụ. Let King Nwokeji Nnochu bụ nnukwu mmadụ. Ọ dụrụ ọtụtụ nwanyị bụ ọtụtụ ụmụ. Aha ahụ Chief Nwokeji Tobias Ọzọdị ọwụm onye akụma dị n'ime Erim family ebe Nwokeji siri pụta ụwa. Nwokeji ụmụnne ya dị ise, so n'ime ise ahụ amụrụ ha. Nwokeji wu nneke nne ya wụ mụrụ Nwokeji ka a mụrụ nneke ya. Ndị ọzọ nne ha dịsị n'ishi onye mụ ha wụ Ibeakaokwu mụ Nwokeji na ndị ọzọ si ndị ọzọ ọwụ emerele nwe ibe. Onye nke ọzọ awụrụ Agbọdike, onye nke ọzọ awụrụ onye akpọsị, onye nke ọzọ awụrụ Nwokeji Ibeakaokwu, nke ọzọ awụrụ Akụbeze, nke ọzọ awụrụ nwa agbara nwe ibe. N'ime ihe Nwokeji abụrụ ka ọnwa ateghete mgbe ha na-akwado igbu ya. Ụmụnne ya na-achọ igbu ya ka ọsọ ọwụ onye nwụrụ ahụ ọma ihe ọfụma, so ụmụnne ya mere laghachi igbu ya. Nne ya esi ama ebu, n'ime na osi ama ebu ahụ nne ya were kpọrọ ya kpọchi nne ya n'uri. Nne ya ha were kpọrọ jeme ebe ụzọ mba mmiri Igbo ere zụọ anya. After 7 years o ji wepụ rute mgbe Ibeakaokwu nwụrụ o lọta. N'ime Ibeakaokwu mgbe ahụ Ibeakaokwu nwụziri emerele nwa ya nwoke a na-akpọ Ikebụdụ, nwa Ikebụdụ, nna ya bụ Ikebụdụ. Ewere chọọ ka ọ wụrụ because na ọ chọọ ka ọ mee inheritant nna ya akụmajụ. Resịla onye ahụ nwata were nye Nwokeji. And Nwokeji wee very good man n'ọrụ onye na-ahụhụ na compete. So along the line werezie erechimi ya eze. N'ime eze ahụ echimi ya wụ local eze mgbe ahụ ndị ọcha bịabe. Mgbe ha bi n'ime ezi ala anyị, ha bi ibezi ala ibe nwe Ibeakaokwu siri mbi mgbe ahụ. N'ime nye oruzie mgbe ndị ọcha bịara, mgbe ya ji kpọta ndị ọcha ahụ na Asaba. Ndị onye jiri kpọta ndị ọcha awụ nwoke a na-akpọ nkụ ụmụ eze a na-akpọ nna ụzọ a na-akwe. Ya jere egwu ọgwụ na Ọnịcha were hụ ndị ọcha ahụ were kpute kọrọ Nwokeji na ya hụrụ bekee ya na-akpọ mgbe ewu bekee. Nwokeji ala ajụ bekee wụ ọdịnala na ọsọ ha dị ndị ọcha mbụ ha ya bụ egbe. Oretole ga ejije ahụ ndị ma mba ahụ ere kpọta otu onye ihe ara wụtapụrịta in those days. Yala onye were jee Ọnịcha were kpọta bekee ndị amị. One captain somebody echefere m ahụ onye ọcha ahụ akpọta ya. Nwokeji were akpọrọ ọsị mba na ọ mere ndị na-egbu ya nwụrụ n'ala kewu ndị awọ kewu ndị akata ndị na-egbufu ya nwụrụ ofe. Ha ekwe mmadụ si nri tọba Dominico. Ndị ọcha were ha na ndị ọcha mee ya bagin. Were sị ndị ọcha na ihe ji eme sị a ga-achụ kamara awụ ide mmiri. Were chụka na awụ ide mmiri. Were kpute were sị mba na akata
akata ho de duja ade du achoko mana akata ewre wure ndị aga onye amị akpata je troops bata ihe demezi ala akwa akoma amara ha tent nga ndị amị ama tent nga brizie nga ewre tumi akata gbara fere okporo emecha gbuo onye captain ahụ n'okporo onye ọcha ndị okporo na-eso ezi egbuo onye ọcha ahụ ọ dara n'ime oli ime pit so onye na-eso ezi ahụ were hụ nwoke onye ọcha ahụ captain ahụ were dekpọọ obi nwa ọkpụchụwara okporo onye eze ndị okporo resịrị ha hụrụ onye ọcha Nwokeji onye soja asụ Nwokeji na ọ dawere n'ime pit n'ime ihe onye eze were ngide nga were hụ onye captain ahụ nwụrụ na nga ahụ captain ahụ were obi nwa ọkụchụba were ajụ ya wee onye eze na-ajụ ahapụ onye eri onye because mgbe a na-eri mmadụ onye ahụ nwa ọkụchụba azọ wa hapụ na onye nke eri onye ha ma na captain ahụ bụ pineapple akpa o mere onyeisi dị na ori okporo ọhụrụ dị nga ahụ ori ha wepụta onye ọcha captain ahụ onye ọcha were sisi ala gbule ka ya kwuo ihe ọzọ were osisi mmụọ were kpụchama osisi kpụchacha were ka wa ahụ ya na were ọbara agbapụta were gburu ihe were deziere ahụ osisi asị na ya misiri here I miss here. So after some days and some weeks achọba onye ọcha na ahụ captain achọba ya ahụ onye eventually were hụ nga edere I miss here were wunde ndị okpuru were sụọ ha ịkpakpụ gbara fere amụ ifeke Nwokeji asị ọ dala m mgbe ha kputeziri onye ọcha ya were gba onye ọzọ ewetara bụ captain na lead the trip ya were gba Nwokeji mgbe ọbụla nga achụmie na awọ na ọ dị need nga isi nga ibezi ala ibe ọ na-abịa ibe na ndị nwere ike ichighata azụ na ọka mmụọ na nga ịpụtara biri ndị ahụ nga chọpụrụ ndị awụ nga ebiri nga ahụ rụọ baụndịrị rụọ ahịa rụọ chọọchị na gị mee nga ahụ na ozuole gị and na aga esi meruo taa so n'ime Nwokeji ahụ Nwokeji lụrụ 30 wives ụmụ nwaanyị dị 30 mgbe m pụtara ụwa apụgidere m 22 of them apụgidere m 22 wives Nwokeji lụrụ but anya ma Nwokeji anya wụ grandson so along the line n'ime 30 wives ahụ Nwokeji lụrụ ụfọdụ mụrụ 5 ụfọdụ mụrụ 2 ụfọdụ mụrụ 1 ụfọdụ ahụ eji nwa so I pụgidere m about onye ngere pụgide nga ahụ ụdọ ọgaranya na adịmonye mmụọ ndị ọzọ dị remaining sons of Nwokeji apụgidere m ha at this ruo mgbe onye fọrọ ime ha awụ sọsọ otu onye Aloy and he was the grandson of Rafana and the great grandson so along the line ụdọ ọgaranya with the first son of Nwokeji Francis Alesonye Ohio Alesonye Ohio ya kwa Alesonye George Alesonye Charlie Alesonye Joseph Nwokeji being my father Alesonye Aba Desmond Nwokeji Alesonye James Alesonye Andy Nwokeji Alesonye Ruben Hillary Alesonye Alphonse Nwokeji Barrister Nwokeji Alexander so many of them here I had 25 in number now God ụmụ ada anyị Nwokeji jiri tinye m had up to 25 or 26 or 30 of them so I'm so many of them we have Nwobuakụ ya the first daughter of Nwokeji nga ka obi bemberede na akụmanga because Nwokeji si ya achọ ike ụmụ ya very far away ya chọrọ ka ha na-anọ ya nta kewe ogbu ya lọ debe anyị Nwokeji kewe Elizabeth
ke wo Alisi Nwa Nwokeji ke wo mgbe kan jako ashi pola ma hamri chukwu ke wo Bese ke wo Rosa ke wo Apolonia ke wo Felicia ke wo ke bi omo ma ke ncheta ma hanya na adan nwanne nwa ezara abu Ogbuefi ndende biko kọtara anyị ihe ịma maka nna nna gị bụ Nwokeji Ibeakaokwu. Ịna n'ụwa na amụrụ Nwokeji ọ na-eto okorobịa bụ n'itefụ na a na-emegbu ndị akụ na-emegbu mba niile anya na-akụ n'ọgba gburugburu na-emegbu akụ na-emegbu Nwokeji wee pụọ jee mbịa ihe nna m kọrọ m maka gwa nwa bụ na okwu adịghị anwụ anwụ ọ ya bụ ihe ndị oyibo na-akpọ history to my father because ọ na-apata m ka a na-ekwu okwu ya bụ Nwokeji masị Nwokeji wee jee mba masị na mmegbu a na-emegbu akụ ọ karịa akarị wee jee maka ndị mbọ m na-eje daa ọgwụ akwa ya powers bata then nwetazie looking for him ọbataba nweta link ndị ọcha nweta link ndị ọcha ahụ nọtazie akụ bute ụka na akụ first church akụma the first place enwe Catholic church na the Imo State the first place enwe Catholic church na the Catholic church short let me say the whole of Luzon akụma the first anyị mere the first centenary mgbe nka na-eji ụka so Nwokeji butere ụka then all the neighboring communities ọgụ rescue Akuma restore some of the lands stolen from Akuma people then expand the town wey buru so now we're hero that's why Oju mgbe o mechaziri ihe ọsịsọ keke ha na-alụ nwaanyị maka ndị mmemme na-alụ nwaanyị hinne Ọ ga-adịrịrị anyị na mma ise ụfọdụ ndị Akụma ndị ụmụ nwaanyị ndị alụrụ in the 2000s early 90s ndị bịara obodo a ọtụtụ n'ime ha che na ụmụ onye Akụma ụfọdụ na-ekelecha m n'anyị mana abụrụ m onye Akụma abụ m onye awụ ide mmiri edukwu ka m si bịa nwa Nwokeji nke a na-akpọ late Alphonsus Nwokeji mụtara nne m bụ nwa ya nwaanyị nke ịbụọ late Georgiana Mmadubuobi Ekwere. Georgiana bụ nne m. I remain her only surviving son, Tobechukwu. Mana ọtụtụ ndị be Nwokeji na nkwa m dịka nwanne ha maka na obodo mmadụ gara nọ ya first decade, second, third, fourth ịnọdụga onye obodo ahụ maka na onwe ihe a na-eme na be Nwokeji na-eme na na-apụta n'ime ya ma ọ bụ akwamozu ọ bụ ihe mmemme so ọtụtụ n'ime ha na-ahụ m dịka nwanne ha ndị mmadụ ịmakwa ndị na-amakwanụ amakwa mana asị ya dịrị onye niile na mma ise Imagine your boy, Ochiena.